Ịfụnanya m nwere ebe nwunye m nọ alapụtago m. Ofu nwoke sị m na ya fụlụ those girl fịa nọ n'anya rinne. Love for those girl. Ndị mmadụ wee gwa ya sị ya na those girl na-agbagharịkwa na ọ na-agba ashana. Ya ajụ sị na ya ga-anụ ya. Ndị be ha wee sị ya anụ na those girl na ihe ndị mmadụ na-ekwu maka ya dị too much. Ya ajụ sị na ya ga-anụ ya. Ya wee kpọọ ya wee sị ya kedu ihe a na-ekwu ihe a? Ọ sị na ya nwere enyi nwoke. Mana ya na ya na-aba ada akwụsa ndị na the guy ya adịrọ ready to settle down. Ya wee sị oke maka na ya love those girl and na ọ na-enye ịbọngị etu ya si wee chọọ. Ndị na ihe a bụ ihe a chọrọ na nwaanyị. Ya mee insist na ya ga-anụ ya. Ndị be ha were aka nne ya ọnya ya ajụ. Ndị friends ya na-agwa ya anya ajụ. Ya wee mee go those girl duru ya gbago city. O mesịrị 2 weeks ha nata na city, those girl sị na ya dị ime. Ya wee tie wee sị ya na ya dị sure na nwa abụrụ nke ọ sị ya wee daa na wee yọbịa. Dị ụtọ ihe niile ndị mmadụ gwara ya ya anọ n'anya eje nụ ikekwụrụ ọtọ gwu ya na ya bele akwa na ebe nụrụ na ndị anya ebesie wee sị ya nne na ihe a ga-abụ ihe nzuzo dị n'etiti mụ na gị na-abụ ntị ọzọ anụkwana ya. Ọkwalụ o wee mụọ nwa afọ bụrụ nwa nwoke ya na ya na-abụ bikwalụ. O wee mụọ ọzọ ọ bụrụ nwa nwoke. Ka ọ bụsịala nke abụọ ha bịa tebe aka ịtụ ime ọzọ. Olu one day ya na-abata kwudo ya na enyi ya nwoke afọ that guy ọ sị adụbere dị n'ime room ya befa na-esi ịbọngị. Ọ sị m nne ọkwa ịfụrụ ebe nwata na-ebe akwa na-alụ aka nne ya anọghị ya nne ya nọrọ ya. Ife okenye nọ n'anị wee fụ nwata ligolo enu ọma mfe ya. Ọ sị m nne ịmala ọkụkụ ntị ike nsị ya ọ sị m na ọ na-anụ ife n'ite ofe. Ọ sị ike kwụrụ ọtọ gwu nwoke ya ayọrọ ya mara ife ya ga-eme. And ụtọ na-agwali ya agwa kedu ihe a ga-emekwanụ na edibe na etire dis woman ihe ya mụrụ ife a ga-eme maka na the thing jidetere ya kujikosie enyo aka na ụkwụ na-egbuchego ọchụ ụbọchị afọ maka na ka the guy na-achọ ka ọ cross onye bunite oche ka akụwapịa isi na-echete adọba oche the guy jawelu ya bụ ya nkịtị. Sekwana ya sị m nne this girl wee fụ na ya chọrọ iji aka wee tigbu ya because na ya mụrụzi ihe bali ya n'isi n'eziokwu eziokwu ya na-etizie nke dị too much. O wee sị ya na ya anụsigo. Ya wee sị ya na ya mụrụ ihe bali ya n'isi na ịma na ịkpasugo ya ezigbo iwe mana bido tata gaba ikwuru ihe a na ya ga-etinye anya na mmiri ka amala ihe bụ nsogbu ka akwụsị iti gị ihe. Ọ sị ya na ihe akwa bụ na ya anụsigo. Ya agbụ ya nkịtị chekwa na egwuregwu nwaanyị a wee jee wee weta akwụkwọ divorce fụọ kọtụ. Ha wee jebe kọtụ wee luo jọji wee sị ya kedu ihe ọ o wee bido wee kọba si na ya dọrọ kịarị na ya bụrụ responsible nwoke na ya jikwa na-eti ya ihe na ya jikwa na-eme nke a na-eme nke a wee kwugide kwusie si na elu o si wee dobe ọnụ wee kwuo those things ịmagolu secha elu okwu enu. Jọji wee na-ajụ ya sị ya kedu ihe mee na o ji tibe gị ihe ọ na-etibu gị ihe ka ọ nọgide na ọtibie ihe. Ọ sị na ọ nọgide na ọtibie ihe ebe afọ ka iwe nọ wee wuo onye ya wee bido n'isi wee kọbalụ Jọji everything. Ya ndị niile nọ na kọtụ si eto pada anya n'aka niile. Ọ sị ya so this man malụ na ịdị ime palụ nwa onye ọzọ bata mụọ onye ọgbaghalụgo nwere onye ọgwa. Ọ sị so this man jide gị na the same enyi nwoke mụọlụgụ nwa izizi bie. Ọ sị in fact ikekwụrụ ọtọ gwụ ndị mmadụ na o nwere onye o nyere ọnụ ịghọtago. Ya wee kọsịa ihe a wee sị Jọji in fact na ike agwụkwugo nyanwa na ya chọzi. Jọji wee sị ya na arụ adọkwa gị bụ nwaanyị n'oge kpatara ihe eji eti gị ihe mana ha na-ayọzi gị sị gị biko. Ya Jọji gwabazi anyị ya nwe okwu sị ya biko nye etizinie. Ya wee sị ya na ya agwa gị ya ba ntizie and ka ya gwasịrị anya jụọ ya ma etinugo ihe since afọ ya promisiri ọ maghị na-asị na ya ga-ana. Ya wee chekwa na ọkpa amụ ekwu na ihe afụzikwa bụ na asa afọ onye akwụkwọ. Jọji wee sị ha na aka ha jee chee nye eche. Ọ na-ama ihe nwaanyị a mee
nwaanyị a wee nata wee rapụ ụmụaka na-abụ wee kpọlụ nke izizi afọ o bu wee bịa bie wee na be nne ya. Na-ana ụmụaka na-abụọ na-ebe ọ na-achụchighe ha azụ na-asị ha ha esokwenye ha esokwenye ha esokwenye nyesi na-eto okwulu na-ene nwaanyị a ọ magodolo ofu wee pụọ na be nne ya. Mana ebe ihe dozi wee mezie bụ na ọ nala ube nne ya, maka na ndị be nne ya bịakwu n'kọtụ bụrụ na n'ụzọ ihe mee na-ekega ebe niile. Ndị be nne ya wee jụọ si na ọma ndọbe ha agba akwụna afọ. Enyi ya nwoke nke na-abịa elie ibongi anụgo nwaanyị amụta ụmụaka ivin na asị na bia enwuola ọkụ ka n'uzo nalụ n'ụlọ. Akwa ifugo. O wee bulu ngwongwo ya wee chighịtakwa wee bịa yọba biko ka ya na ya na-abụ bikwelu. Ọ sị bụ nne na ya chọrọ iji aka wee tigbu nwa mmadụ, maka na etu o si wee dị ya na n'ụzọ nwa zuru ebe niile kịta anụnwa ndị mmadụ kpọbagolu ya na fonu na-asị ọkwa agwara agwa ọkụkọ ntị ike nke nwa na iwe abagokwu ya afọ again ya nwere ike iji aka tigbu this girl. Ọkwa agwara gị agwa ị nara anụ ife ọkụkọ ntị ike ya ka ya ji wee na-edi ihe a niile. Mana sinsi ndị uzu niile fesasigolo ebe niile o nwere ihe aka na-ezozi mba nọ na-afụgo n'anya mmọnwụ nwere ife ọzọ a na-ezo ya wee sị na ya chọzi. O wee bulu ngwongwo eje ebe enyi ya nwaanyị nọlụkwa mbọsị ọbịa na-ayọ biko na ya chọzi na edigo ka ya ga-edi. Ndị be ha na-akpọ na-ayọ biko kedu onye ga-edi ụdị ihe anụnwa. Ọ sị bụ na ọ bụrụ na ya ma ndị nwuzi kama na the spirit of itinye ihe abaghị ya n'isi n'ofu mbọsị kịta anyị akụgbuo nwa mmadụ n'ofu ya na-etie ndị mmadụ sef na-ekwu na ya dụlụ ụmụaka na-abụọ jee nene ka ọ dụcha ọnọnya nwamụrụ ya na ya abụgolo onye akụkọ kịta ala ka ife eji akọzi akụkọ na ya ga-eji iwe wee tigbu nwa mmadụ na ya chọrọ ndị mmadụ na-ayọ ya nwa na-asị ọ bụkwala ihe nwa ya tibie ya tibie na nsogbu adọrọ nọ ihe ya metela onwe ya maka na kịta ka o kwetego na ya mere alụ. Akwa ifu gị. Mana ya chọzi o ya wee sị ka amala ihe ndị mmadụ lụ. Nwanne m kedu ife ilo kedu ihe ọ dụgụ ka ọ dis guy mee kịta ọnya na-atakwa dis guy gbaghalị ya ka ya na ya na-abụ bili ebe o dibego ya dịtọpụzi anụ and ebe ndị mmadụ magoro na ọ ga-achị aga ụkwụ n'ụlọ according to ndị mmadụ ese ha na-agbajebe terapi nkewa ka onye ahapụ dis guy ka o jebela onwe maka eme egwela aka tigbuo nwa mmadụ ofu mbọsị ọ bụrụ ihe ya jetara. Akwa ịghọtago. Ọ bụrụ na ị ga-esi ozi a nwanne m biko gwa anyị ife ilo na comment section maka na ọ ga-enyelu nwa okolobịa aka iji ma ife ọ ga-eme ma nyekwazi ọlụba aka tụsa ozi a ka olu ndị ọzọ ntị. Ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.